nwanyị ọma ọtụtụ ọnwa ole na ole na-agala nọ uche anụbeghị m olu Erufai ọnọkwa ya Erufai dey Inde. Abeg if you see am, help me greet am. I say make I check on now. Okay. I will do my best. Okay. Erufai you know ya. No be Erufai. Erufai dey now. Gịnị ka a na-aka? Ebere ya. Ọ dị oge ihe ji ada ọnụ n'ala anyị bụ Nigeria. Ji pasenti 15 na ome 15 15.15% ji gbago n'ọnwa Disemba gara aga ka ụlọ ọrụ na-ahụ maka nkụkọ n'ala anyị MBS kpuru ọ dị ego n'anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị aka akparala ụmụ afọ Nigeria bụ maka igbu ogbo ha na mba India bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mgba nwoke Atiku esonyerela otu pati APC kwuo na ọ ga-akwado Tinubu ichi nke ugbo abụọ akụkọ atọkọ ọchị eziokwu akụkọ atọkọ ọchị ịhụrụ ihe a nwa Atiku a mere na Abubakar mere ọtụtụ ndị na-akpọ ya aba iche ihe o mere na ọwụ mma ihu abụọ ama m ghọtara imam ochewere ihu ebe a imam ochewere ihu ebe a no this is politics allegedly from my own point yes ndị ke yes tinye nke oke nke gị na-asị m yes ọwụ ụjọ mere iji etinye allegedly no uche put your own echere m na gị anyị mere agree na anyị agaghị atọ ụjọ uche asị m allegedly maka onye ọtụtụ ndị na-ekwu na ọwụ ndọrọ ndọrọ ọchịchị uche adịnụ m sure am sigo ọwụ mma ihu abụọ klara ihe ka agbara m yarị no nwa nwoke Atiku sọnụ ya blọọdụ ya gị pụta na-agbazi nna gị ụkwụ dina ya nna gị gaa na rival ya onye nna gị na-achọ ka ọ ga-esi akwapụ n'ọkwa ọchịchị igetasi ibi asị ngowu mma ihu abụọ igetasi ibi ihe ọ na-arọ ka ọ na mmadụ it's confusing me ịma na muvu a nwatakịrị a mekere muvu a ọ ga-akpa nna ya aka ọjọọ maka na ndị mmadụ ga-asị Atiku ebe ọ bụ na nwa gị atrọst bụ ihe kedụkwanụ ndị ga-atrọst ọ mụ na Clara ga-atrọst ebe ede onye otu mkpu ndị otu pati APC na steeti Lagos ihe nwa apụtala si ọnwụ na nwa gị nwoke ga-emeri ụdị ihe ọtrọst gị ọgba gị trọst ọ wụzi Nigerians ga-asọpọtụ gị uche ọnwụnụ m ga-agbanụ ya trọst no I will not igirigi ọ dịla anyị la akụkọ akụkọ dị siteseman sọ naanị Chineke ga-anara ekele n'ịgba m tiri n'ọrụ n'ime afọ 6 gara aga ka gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị siteseman na ya bụ otu akụkọ akụkọ dị siteseman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Abịa ga-ewerekwu ndị nkụzi dị 4,000 n'ọrụ ụbọchị ncheta ndị agha ala anyị gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma enyela ezinụlọ ndị ọrụ nchekwa tụfuru ndụ ha dịka ha na-arụ ọrụ ala anyị ọrụ ego dị 600 million naira Wike abịaghị dịka Shetima Akpabio na ndị ọzọ kwanyere ndị agha ala anyị tụfuru ndụ ha ugwu na Abuja bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị siteseman na ya bụ otu akụkọ akụkọ dị siteseman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọgwụ amụnye na nna ya merela agadi ọkụ na steeti Delta ụlọ ikpe akachapụla akwụkwọ ọchịchị etiti gbara Natasha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị siteseman na ya bụ otu akụkọ akụkọ dị siteseman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị onye ọbụla na-emegbu ndị Igbo kwụsị na ịdị na-alụ agha birila kemgbe afọ 56 garala aga ka Soludo gwara ndị Igbo. Soludo hello ọ dị ego ịma ihe ndị Igbo na-ebewo hapụ kene ha ka ha chịkwa ka ha nwekwa that sense of belonging na ha wee dute ndị ọzọ edute ka ha test kene oche ahụ
ihe a ihe ndị For Igbo how na long? Uche, na-ebe for how akwa ya. many years? Ha si ka ugodu one tenor. Ka ha test na akpịrị ha na-akpọzi ha nkụ. Soludo ilekwa ihe anya n'ọnọdụ na ndị Igbo achịbe ya ọwụ mmegbu. Yes. Ọ bụkwa mmegbu somehow. Ama m na aghọta ya bụ ihe. Uche o. Nwaanyị ọma. Isi Gọvanọ Hope Uzodimma Nwanwa Onyoko. Ọnwa Oyoko. Nwoke mara mma. Isi o mere gịnị? Ọ sị na O nyere ndị agha ala anyị. Okay, 600 million. Money dey o. 600 million. This is something huge. Ọ tasanya. Ka ma ọ taa. Na ọ tasanya. Money dey o. Money bọkwụ. Ego oyele ndị ọha ji dị ya. Otu ahụ ego oyele ndị ọha ji dị ya, ọha ji enwekwa ebe a na mgbe isii dị na ọha ji ọkụ latrik adịghị ebe ahụ. Yes. Ọnwa Onyoko. Yes. Mana ọ sị asorokwa ya kelere ya Chineke. Oh my God. Na Igbo o tiri n'ọrụ n'ime afọ isii gara aga. Ewu Chineke imeela. Chineke imeela. Ọnwa Oyoko na ma ọ na-enweghị ihe ọzọ ọrụ. Ịhụkwara flyover ahụ ọ rụrụ. Ọ gbalịrị. Flyover ahụ dị nnọọ ka zip. Ọ gbalịrị. Ịhụ na zip ụmụ nwoke. Otu a ka ọ bịara dịka River Niger na River Benue. Ọrụgode nke ahụ. Ọnwa Oyoko mana ịbịa wetacha ọkụ latrik n'obodo ndị dị n'ọha ji. Ọnwa Oyoko ịgbalịchala maka na anyị anaghị aghọta ihe ndị nke na ndị ndu anyị ebe ahụ na-emedi anyị. We no gay light. Okporo ụzọ adịghị yeso mana iruo na bakayad nke m nwe oyele dị ebe ahụ. Lee ka tanka na-eburu oyi dị na bakayad anyị. Ke na-akọwa ego oyi nọ n'ime ya 600 million. Clara nwoke ọcha a na-ebu oyili n'elu oyi. From my own community, you know, but nothing. Kete kpọkpọ. Ị hụrụ oyili ahụ a na-ebu enyegodi anyị tanka abụọ. O zuorala anyị. Mana enweghị ike inye anyị tanka abụọ ahụ. Nsogbu adị. Ọwụ mmegbu. Echere m na ọ na-ege ntị ma ndị ọdịnaka na-ege ntị. No, they will consider you people. Ọ na-ege ntị. Ọ ihe mere njikwasị ka m sorokwa ya kelee Chineke maka ịgba afọ isii. Chineke imeela. Ọ ihe Chineke na-eme. Biko ọ na-emekwa biko lebatakwa anya saịdị mpaghara Mbaise. Saịdị Ezinihite. Ụzọ anya arụghị mma. Uche nwee onye a Uche na Disemba. Uche na Disemba. Ndị mmadụ kwara ebe o. Ndị mmadụ ka chekenu mgbe budu mmiri ga-apụzi na ke ka ọ ga-esi adị. Ọ na-emekwa biko letụcha anya n'obodo dịgasị iche iche ndị na-enweghị ọkụ, ndị na-enweghị okporo ụzọ mara na anyị niile ga-ejikọta aka kelee Chineke a n'otu olu o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji gwa ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ lebazie ya anya bụ mgbahapụ a nwa nwoke Atiku gbahapụrụ nna ya sonyere Tinubu n'otu pati APC kwuo na ọ ga-akwado Tinubu anyị wee na-ajụ gị sị ọwụ na icheghị na ihe awụ ndọrọ ndọrọ ọchịchị ka Atiku na nwa ya nwoke na-egbu nọrọ ebe ahụ eme na ngagharị gaa na Facebook anyị gakwa na WhatsApp anyị zibatara anyị ozi anyị lọghachie ịhụrụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadar. Echo FM 100.7 The Fresh News People. Aha! Ndị be anyị nri ọma agbakwala nọ n'ahịa o. Ndị Eve Green Food ebuterela anyị nri ọma abụọ bụ ericha ahụ akwụrụ chim. Ọ bụ Eve Green Vita nakwa fufu flour. Yes so Eve Green Vita bụ nri ọma ya bụ ị na-elo akpịrị ga na-ekwe egwu. O nwere akụrụngwa ndị ahụ dịka chisike ha. O nwere fiber ga-eme ka ị ghara inwe weight rie nne. Eve Green Vita nwere vitamin A n'ime ya. Ị ga-eji ụdị ofe ọbụla wee lodaa ya fiam. Kedụzi maka fufu flour iche o nweghị isi bịa nwee carbohydrate nke ọma n'ime ya nakwa ezi ọnọdụ ahụike na Instagram at Eve Green or KC Salt Stadium Lake 84372 more 98814 more 080 Eve Green Food rie nri dị mma ma nwee ezi ọnọdụ ahụike. Akintola isi
Welcome to Umukwa community in Isialambano, a land of serenity, lush green landscape, and breathtaking aerial views. Here, nature hums in harmony with tradition, a place where the sunrise kisses the farmlands and the wind whispers stories of heritage. Today, these peaceful havens become the stage of an extraordinary adventure, the Ojezeribodo Search Contest. As the Echo FM theme arrive, excitement ripple through the air. The people of Umukwa welcome them with warmth, smiles as bright as the morning sun, and hearts full of stories untold. Umukwa obodo nwere ihe eji mara ya. Ị ga-ahụ ekele gị unu. Ogo okorobịa, ogo pam, okirie, asị gị ego igwe. That shows you the spirit of unity and development in our community. Symbol of this community nkwụ. Ọ ihe ji buturu n'ike nkwụ ka unu hụrụkwa na ọ ihe ndị gosikwe na obodo anyị na-apụta. Anyị egosi unu mmanụ si na ya ka unu hụ. You can reference that. Now, o nwere traditional cuisine ma ọ ndị na-ekwu okwu na radio. Nni eji mara ndị Umunkwọ. Secondly, anyị nwere ihe afọ na-eji akwa ndị ọbịa. These are traditional symbolic things na omenala Igbo. Ndị ụmụ nwaanyị Umunkwọ rakwara ahụ ha ọka fọrọ anyị kapanji bupụtakwa akịdị Umunkwọ. Oke na-akpọ akịdị nshansha. They speak proudly of their roots, a heritage woven with resilience, unity, and pride. Today is no ordinary day. Their beloved community has been chosen for this month's contest, and the joy is infectious. Ojezeribodo is just like a symbol. Anyị na-hide ahaidiala ya n'obodo na ikekwe na amaghị mgbe a dara ga haidi ya. Mana ahaidiala ya, ọ nọ n'ala ụlọ. Anyị emeela na kansụl ime obodo were West, mee na kansụl ime obodo were North, mee na ọtụtụ kansụl ime obodo dịgasị iche iche. As God may have it, ya abịarute na kansụl ime obodo Isiala Mbanọ. And that Isiala Mbanọ, anyị asị oke n'ọhụ n'obodo Umunkwọ, ọkwa ya? Ka anyị ga-anọ eme ya wo ihe. Ihe nọ n'Umunkwọ wo onye mejue ọma ya so mejue ọma. Onye mekwanụ ka ọjọọ, anyị agwa ya so mege ọjọọ. Palace anyị Palace of Peace or Palace of Justice. Owe ebe emegbuwe gị gibe na palace. Gị nweta ezi ikpe. Anyị na-ekpelela onye ọmara. Ma iji ego ma iji ego. Mgbe ọ bịaga na Palace Umunkwọ, ịbịaga sị na ọwa ya bịa ya ebie ihe ọbụla ekwu na Palace bụ final ọwụ ihe Umunkwọ niile kwatụ. Echere m na alapụ na nwaanyị ọbụla na-ele ihe ya anya n'ihu na-enwe agba yiri eyi anyị agapụla ndị ekpe efe isi bụ ụzọ anyị nụrụ na anyị kwuru mkpa na anyị nụrụ ga-anụkọ n'ọfụma mgbe etikwuru m na-akpụ nna ya anyị nụrụ ga-anụkọ n'ọfụma so n'aha ndị Umunkwọ dịka ndị President General n'okpuru okwu ya agakọ n'ihu onye isi Council of Chiefs na-ekele n'ụlọ President General ebere tupu ọkụkọ nọkwa ya onye isi ụmụ nwaanyị nke the secretary ya anọkwa aga Moderator sets the tone. Clear, firm, and thrilling. The rules are simple, but the facts is not. And just like that, the countdown begins. Mgbelu bụ ala ọsa. Amaghị m afọ ole Clara dị mgbe ahụ. You know? Mgbe anyị ji ekpori mgbe. Ebe! Echetala m otu joint ọwụ. Mụ na
ọmalịcha nwa ọgwụ anyị aga kalara egwu adawa ịgalaba na-ebuli ebi a n'aka ekpe werezie aka m sị ya ngwa tọnụwa 60 digrii tọnụwa 90 digrii nwaanyị na-atọ ọnọ ihe nke a na-atọ m ndị m akpọ m na fone mgbe ahụ masị ya hapụ kene m ka m laa n'iyi ebe ịka ogele gbamọrọ nze ma ọzọ asị a na-aga na-agakwa na-aga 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 na-agakwa na-aga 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 na-agakwa ma a na-agarube ya ebe a na-aga ije ka bakwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ anyị alọghachiela n'ụtụtụ a o nweghị isiokwu ọzọ anyị ga-eleba anya na-abụghị nke agbadoro ụkpụ na nsonyere nwa Atiku bịara sonyere otu pati APC ma kwee nkwa ịkwado Tinubu ya bụrụ na ị maghị nwa nwoke Atiku nwa ya nwoke esonyerela Tinubu n'otu pati APC promise Tinubu na ọ ga-achị nke ugbo abụọ lee ya ị gaa na Facebook anyị ga-ahụ nwa hichakwara na ya o yiri ya otu ọ gbọrọ nna ya ọ gbọrọ ya lekwu ya nke a dị by the right ahụ ya lekwu ya akwa pọpụ ka ọ sị ihe a mba ọya na-akpọ ya akwa ọya nọ ịhụnanị ya too much ebe ndị APC nọ na-ekpe ya n'aka ebelebe egbuola n'elu ebelebe ajụjụ ọzọ kwesịrị ebe ọ bụ na nwa Atiku akarịola otu a afọ ole ka Atiku dịzi amami na nwata maka na onye nna ahụ n'ihe onyonyo ebe a ọ ga-atọ nna m ọta ya bụ ihe echere m asị Atiku eriela 80 years no call me abeg mana asị oriela 80 allegedly ndị ga-achị ya aja ma ị na-erihu 80 rula 80 lọte for you iwuru onye 60 years iwugodi iwu PA ọchịchị Naijiria na-amalite 70 years ị ga-emekata ya ịrụzie 80 years mgbe ahụ anya tọnụrụ gị mgbe ka ị ga-enweta mmeri ebe n'uche nke gị ị na-ahụta nwa nwoke Atiku dịka onye ga-akwado Tinubu ichi nke ugbo abụọ ka ị chere na ọ bụ ndọrọ ndọrọ ọchịchị ka ya na nna ya bụ Atiku na-egbo ajụjụ a dị simple ị chere n'ezie na nwa Atiku miniri ihe ahụ o kwuru na ọ ga-akwado Tinubu ka ị chere na ihe a bụ politics ị nụtụla maka kpasion ihe ahụ nke a na-akpọ kpasion ebe ekwentị gị gbawa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 ị ga-agbalị kpọbata nwee ike tinye ike n'ọnụ n'okwu gakwa na Facebook anyị kiriwe anyị live ọ n'ebe ahụ n'ụtụtụ a nwoke agụ Bọlachi gazie ụbọrọ gị
biko ana m anyọ ha tinye yọrọ yut ọchịchị ka ha jia mara ya mere n'ụkọ prezidenti ahụ agbata niile ya ndị obodo agachiela nnọọ. Ya gazie ọ na ebe ahụ n'ụtụtụ a. Ụtụtụ ọma. Welite olu gị ahụ eli n'ụsapi. Sapi onye si ụmụọdụ amapụ agbọga. Okay. Ihe agbagoziri anya n'ihi na Baịbụl kwuru ekwu ihe o nwere ma ọ ga-eme nwa ga-ebigide nna ya nna ga-ebigidegide m. Ịgbasara Atiku ide anya ya nwa ya ọ ga-enwerịrị ezigbote esemokwu nọ n'etiti o ji leta nna ya gbahapụ ya o ji leta nna ya n'ihi na onweghị n'ọwụla nna gị ime ga-ejedịrị onye ọzọ hapụ ya nwere ọ gbagwojuru anya o nweriri ọ ga-emeriri ihe ịkparara nwaanyị iji hapụ nna ya ka esotegide. Ndewo ya gazie. Na Facebook anyị n'ozi nke si n'aka Ifeanyị Ejimi nke onye si obi akpụ egbe ma ha ọ sị ya nwa na-ahụta ngafe ahụ nwa Atiku gafere n'otu ndọrọndọrọ ọchịchị APC dịka igwe okwe ndọrọndọrọ ọchịchị na ọ bụrụ eziokwu na nwa Atiku ji obi ya niile baa na APC ma gbahapụ nna ya na ọ pụtara na ezinụlọ Atiku anọghị n'udo. Ya mere ndụmọdụ ọ na-enye Atiku bụ ka ọ hapụ ịzọ ọkwa onye isi ala ahụ ọ na-azọ ma bugodo ụzọ mee ka ezinụlọ ya dị n'udo n'ihi na a sị na onye ụlọ ya a na-esi n'ụlọ mawa mma tupu eme gịnị apụwa ama. Ya gaziere gị Ifeanyị Ejimi nke onye Dominic Chisom ọsọ ụtụtụ ọma my people na anyị na-ele uku good. Ya gaziere gị nụ Dominic nke akụchapụla ọ n'ebe ahụ. Ewe ikuku ejidela onye nka ngwa gbalịkwa kpọghachie ka i wee nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu. Ị bọọla chi ye Uche nwa mama. Ya gazie. Ekelele m gị. Ụbọchị ọma o. Arọ m n'afọ. Uche ojezi obodo na-aga n'ọha ji. Ma arọ m nọ n'arọ nge Clara wetara ego ahụ iji sie ofe ede ahụ. Were nye na Chukwu Uche. Anya nwere Uche ji esi na ọ ga-akpọkwa ya gaa ọha ji. N'ihi na ma onye gị ma ọ kwụghachiri ụgwọ ahụ olee ihe Uche ga-agwọ ndị ọha ji na Clara mere ofe oshi agba ụka. Then abịala okwu anyị akpụrụ ọnụ ugbu a ya politiks dịka ndị mmadụ ịmakwana na ndị APC a ga-iji ogologo ngajiri eso nwa Atiku ọ bịara ka ha laghara ịkọ n'ọbụla sọ nọ na nwa see onweghị mgbe APC ga-ahụ nwa Atiku dị oche obi ya niile bịakwute ha a ga-ejikwa ogologo ngaji ya na-eri ha na-eji ya Uche hapụ biko. Ọ dị ego ya gaziere gị. Nye ndị na-amaghị ihe omume anyị bụ oje zuru obodo bụ ihe omume anyị ji ewetara ọha na eze. Ọ ga-ada n'obodo Ụmụọkanni obodo Ụmụọkanni dị na kansụl ime obodo Ọhaji ebe ma nke steeti Imo kansụl ime obodo Uchenna Clever. Nye ndị na-amaghị nke a ga-eme ya mbụ na mbụ Clara nwoke ọcha na-akpọta ụkwụ na Ọhaji yo. Kedu onye dị redi ịhụ ya? N'abalị 24 nke ọnwa Jenụwarị anyị nọ n'ime ya n'ụbọchị Satọde. Ndị Ụmụọkanni, ndị Ụmụolo, afọ ana nye ndị na-amaghị Ụmụọkanni. Nne mụrụ nna m bụ onye Ụmụọkanni. Nye ndị na-amaghị enwere ruutu na Ụmụọkanni. Clara achịgbuola onwe ya n'ihi ya Ụmụọkanni bi redi jebiri anyị na-awụcha. Comrade Chidozie Nwosu Comrade Ompadek Chidozie Nwosu isi Ụmụọkanni
nke kansụl ime obodo ha ji egbe ma zibata ozi gị isi ụtụtụ ọma Uche na Clara na ị chọrọ ikwu ya go ha na ị hụrụ ebe ọ wụ na nwa Atiku ọ wụọla agadi na o nwere the right ijoin pati ọbụla ọ chọrọ ijoin maka na politics wu biznes na ka ọ dị Atiku na onwe ya Maradona ka ọ wụ ma abịa na ndọrọ ndọrọ ọchịchị na o nwere ike ya nwa onye na ya nwa na-ewere ihe a na mma ya nwekwara ike ịga na pati ahụ ugbu a wuru ohu na n'ikpeazụ ị na-ekele ọnwa oyoko maka ọchịchị afọ 5 ọ chịrịla ya gaziere gị nụ ezigbote ọyị m Comrade Mpadek Chidozie Nwosu nwoke chebiri m n'ọmụ ọkanne Emmanuel Favor n'ụzọ ozi batara na Facebook anyị ọsị ewu nke a maka ya gazie anyị ahụ na nke gị Comrade Grigri Chi Voice ọsọ ọgụ Uche na nha Clara aka ino n'ofe ede ahụ na ọ ga-akpọ ụgwọ ya na nse ndị aza agbara gị na agwụ m onye agụrụ ezi ike ịbọọla chi ya Uchenna Clara anyị otu n'ụbọchị n'ụtụtụ a anyị dị mma o ihu na ojezuru obodo a agụchaghala ụmụ ọkanne ọzọ ọ ga-abịa ugbu a ga-awụ mba itoolu oke kedu onye na-ekpe ihe Daddy Joe nwunye ya Daddy Joe iji ekwentị m ọkwa ya eji m ya nsogbu adịghị ngwa ga ya gaziere ama mmanya ọ gaala mba itoolu ọ dị ka anyị agaala kansụl ime obodo ụnụ gara orodo gono gara orodo gono gara ngwanụ ụnụ ga-abịa ọgba akụkụ ugbu a gaa n'ihu yes nwunye ịhụla Atiku na nwa ya ha ma ihe ha mejara ịghọtala ihe a politics anything can happen enweghị enyi na politics so Atiku bụ ka ọ sị nwa ya nwoke gafee ebe a ka m nọrọkwa n'ebe a afọrọ ihe a chọgawa ego iwetara mụ na m ewetakwa n'ebe anyị eji na-ahụkwa n'onwe anyị na agụrụ aga egbu anyị so ha ma ihe ha mega so ebe ọ bụla ị hụrụ ị ga-atọ nke gị mpa m nọrọ APC manụ APP enweghị ihe ọ mere udo dọrọ gị ya gaziere gị Daddy Joe ịbọọla chi Uchenna Clara ya gaziere gị ịbọọla chi Clara Uchenna Clara ọnwụ Nwambiri na-ekwu ndewo gaa n'ihu Nwambiri ike agwụla dịzi ụwa ka m chigozi Atiku na nwa ya nwoke ịma mmadụ meme politiks bụ meme kampen ọ ga na-achọ ka ọ kọndem onye ya ahụ so the opponent ya ọkwa ịmara na nwa Atiku na ihe ememe kampen si sọpọtụ Tinubu ọ ga-agwa esi nna ya agaghị achịtapụ Naijiria ka ọ ga-agwa esi nna ya onye ọjọọ ka ọ gwa hapụgodi ndị hapụ na-adị ndem the difference of Florence na Lawrence ọwụfụ ya gaziere gị ọ si difference between Florence na Lawrence ọwụfụ nke a dabara adaba gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma ozi nke si n'aka Christiana Osuaha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara ọ sị na ịhụrụ ihe gbasatara ndọrọ ndọrọ ọchịchị Uchewu na ndị a nwere ike ime ihe ọbụla ha nwere ike ime iji hụ na ha nwetara ihe ha chọrọ ọ sị anyị ndewo Chineke gọzie anyị abụọ ndewo ya gaziere gị nọ ịbọọla chi ịbọọla Uche na Clara ekelela m ndewo ihe m ka ga-ọla m ụkpọ nke bụ politiks na-agba mba unu kwesịrị ịma asị Atiku wụ Wazobia ọ lụrụ onye Yoruba nye onye Igbo na onye Jennifer Titi and Kozoladi all 3 wives and kọwara mụtara ụmụ nke ya ndị Igbo nwere ike ịla ebe ebi nna ya jee zọwa politiks onwe ihe ọjọọ nọ nka so you no understand the politics wey dey there. Oh, na the politics of his mother's place. Oh my, onye Yoruba. Not everybody Tinubu because everyone was Yoruba, so he believes in the Yoruba tradition. They also believe what they and they man who good moja no politics wo onye aga onye PDP no yo onye ke wuru APC onye ke wuru kwano Afghan the back and wages. So I want you here to go onwe. So leave everybody to go. They have interest and they know what they want to give. So it's not a month that can buy Ghana the same politics because the agreement and naga all this. And they push the former speaker, Adamawa State.
on that place as a senator. Bara. So you work his brother or commissioner. Somebody who came out for senatorial president. Onye ke Atiku Abubakar nwoke machi, don't go to politics until when I'm getting old. So this is the time for them to come up and get recognized. So about APC, but it's not as if it's going to be the winning party. She's still with his father. All politics of interest. Thank you. But yeah, but that ma. Yen na ku ono ba shi ke o. E go ni na papa aga. Ona half year. Yala, that is your concern. 6 years and 2 years, you have seen the difference. Adi and Imo. So I'm not here. I come inside darkness. Now about in a dust. It is 6 years, 8 years. Wow. No, but anyị be anyị nwa si pụta onwe ihe anyị hụrụ na klaasị ndị bi. Ndị obodo my own community ekwesịghị ịpụta soro gọvanọ na-aṅụrị ọṅụ maka na onweghị dị otu mkpụrụ ihe anyị hụrụ. And adị mbodu na-ekwu ya. Ọ nweghị ihe a na-eme ọnụ mmemme na-ekwu. Nothing. Absolutely nothing. Ọchịchị nke pụrụ apụ nke anyị nwere ihe anyị hụtụrụ. Local gọọmenti okporo ụzọ nkete grading nkete nothing ọhịa eruchicha. Ọchịchị na ha akọrọ na gị si enwebe ọchịchị na onweghị ihe anyị hụrụ. Onweghị ihe anyị hụrụ. Ị bụrụ onye bi na mgbe isi ọha ji ya na o nwere ihe ị hụrụ. Come out and say it. Onweghị ihe anyị hụrụ. And we know. So anyị esoghị na-aṅụrị ọṅụ a. Just that ejikwa m ezi a na-aja aja ka ọ dịkwa ka mana n'ime obi m I am boiling. Anyị ahụsiela anya getting to 20 years ugbu anyị enweghị ọkụ latrik. Poolu adasịchala mana eji moto amị oyi na backyard anyị. Anyị abụrụ ọkụkọ na-eyi akwa achịchịrị akwa anyị akpa ewere osisi wega anyị one side chịrị akwa. Anyị abụrụ ndị nọ n'ime mmiri ncha na-aba anyị anya. Arụkwa Clara etirila m chai. Nke ụnọ dị mma. Adị ego. Ị bọọla chi ye. Nke a kụchapụla ọ n'ebe ahụ. Uche na Clara, ị bọọla chi nwaanyị ọma. Abọọla m ụra. Asị m ka m tinye ọnụ na okwu nke gọvanọ ndị Abia steeti were ndị nkuzi. Ana m ayọkwa onye gọvanọ anyị Hope Uzodimma ka o mekwa na ebere nke mgbe 3 years na ndị nkuzi ewere n'ọrụ amechala training mechaa accreditation a na-echekwa posting this month nke mgbe after the accreditation nwebeghị onye akpọrọ nwebeghị onye nyere ga appointment ka ana m ayọkwana ya ka o jisikwa n'ike mekwana otu ndị Abia steeti jikwa nwee meki ya ọwụ isi from Kenebu. Thank you. Ndewo ya gaziere gị nke na-arị onye ka ọ na-akọ. Ugwu egbula m ibe isi Federal Polytechnic dị na Nekede zibata ozi gị isi ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ politics ọwee game of interest. Na nwa Atiku ịbịa na-esonyere APC n'ọwee calculated attempt ọ machi ihe ọ na-eme ọ chọrọ iji nke a mee ka aha ya dawa ụda maka na ọ ma na o sowe ụzọrọ okwu nna ya contest go 100 times ọ gaghị emeri na o chere na ọ gaa na APC ọ ga-enweta gịnị ihe ọ chọrọ. Ihe a ka ụgwọ egbula m ibe na-akọwa n'ụtụtụ a. Ọ dị ego. Ị bọọla chi. Uchenna Nwagod. Ụtụtụ ọma. Dịkwara gị. Mmadụ ka a na-arịa. Adị m mma. Mmadụ ka a na-arịa. Chief mmadụ ka a na-arịa enyi ha nwaanyị. Esi m ụmụ Asaba village dị Majibekwe mgbe dị na-akpọ. Ihe ndị niile na ugbu a ma ndị ekwughị ma ihe niile ma nwa Atiku ịbata ime amantị ịbata APC ọwawu mmadụ onye hụ n'ugbu a na mmadụ ka a na-arịa. Ihe m tere ego na onwe onye na-amaghị ihe enwere ihe gbasara politiks na Naịjirịa. So ọwụzi okwu na-ese akụkọ editorial ọwụ ekwu na-ese akụkọ. So ihe m nwere ịgwakwara ndị Naịjirịa bụ onye ekwele ka eme gịnị ka eduhie onye ekwele ka edukwuo ya ya dụrụ nna ma ọchị mmadụ ka nọrọ enyi ha nwaanyị ya dụrụ nna ma ya gasịrị ụnụ. Dịkwara gị na mma enyi ọha nwan ya bụ chere obi gị adaala ụda. Keti Nwachukwu ọsọ ụtụtụ ọma Uche na Clara ndị ọma ịhụnanya amaka na Chineke gọzie anyị na anyị nwee wonderful day. Clara were nke ọzọ n'aka si n'aka injinia Collins Nwachukwu ọ si ihe a niile ekwugewu nọ choice ọwụ ndọrọndọrọ ọchịchị choice ị na-aghọta ọwụ ndọrọndọrọ ọchịchị ị na-aghọta ebe ọ chọrọ isonye mmasị ya ebe ọ chọrọ isonye ya esonyere. Anya nwere nke gị Ugochukwu nwa gbara
sọ na m ndị a eziokwu ọ sị na ọ dị possible na o chetala rara ume na nwa ya mgbe ha na-alụ ọgụ ndọrọ ndọrọ ọchịchị na ikekwe nwa Atiku chọrọ ka nna ya ha ndị South ka ha chizuo ugboro abụọ ya gaziere gị nọ Ugochukwu nwa agbara chenje ya tu Nwachukwu ọ dị Igbamoro Nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm ịnabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya mana ka ọ dịkwa ka anyị ji oghere a mee ka ndị ụmụ ọkanne marakwa na oje zuru obodo bụ ihe omume ndị ụlọ mgbasa ozi Eko FM ji ewetara ọha na eze ọ ga-ada n'ụmụ ọkanne ị hụrụ nke ọnwa ọ ga-ada n'ụmụ ọkanne n'ụbọchị Satọde bụ abalị 24 Saturday 24th January 2026 ụmụ ọkanne chebiri anyị chetanụ na onye ọbụla mabutere oje zuru obodo amabutele 30,000 naira anyị nwawo ndị Eko FM ga-enye gị 30k ma ịchọta oje zuru obodo ma ịmabute ya ama mme na-aghọta onye dị otu ahụ ga-enwe ohere kpọrọ mmadụ abụọ ma ọ bụ atọ ndị ma anya obodo ya nke ọma bịa n'ụlọ mgbasa ozi anyị ebe a n'ụbọchị Wednesday ikpeazụ nke ọnwa anyị nọ n'ime ya anyị eme ya interview anyị agba ya ajụjụ ọnụ ha enwe ike kọwara anyị ihe obodo ha na-asọ na nke ha na-anabata ọwụ Eko na-eme ya ọwụ mmadụ ga-eme ya o wee bụrụ ya nọrọ ebe ahụ agagharịla agagharị ka anyị nwee ike nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a